Anyị na-ekele Chineke gụrụma maka ebe Holyman ga-ekele Chineke anyị tupu mapali egwu anyị kele Olisa bi n'igwe tupu mmago mama kpọma anyị kele Olisa bi n'igwe ekekere eluigwe ka ala onye kere eluigwe ka ala achị ọbụla nụ ijagba keke o kelele m Olisa bi n'igwe ma keke m iwu fọdụ iwu pastọ kelele m Olisa bi n'igwe ma kpere ma ịjakwụgbala nwanne m kelele m Olisa bi n'igwe ma kpọrọ ma anyị ndị na-akụ egwu anyị kele Olisa bi n'igwe ma gụrụ ma eje ma gụ egwu eje m ekele Olisa bi n'igwe na gụrụ ma ekekere eluigwe ka ala onye bi n'eluigwe ọgọdọ ya na-akpụ n'ala ọgwụkwọ nọgbọrọ Versailles ebighị eje n'ume efe mmeri o eje ma wụnyere ya nọ ihe ọbụla ikwuere nwanne m mara akwa ọ gbasara go anọrọ m onwe m ụmụ mmadụ akpara magari ma o ha si Cardinal ijefe mmeri ọwụzi awụchu point of correction ejele ime efe mmeri o eje ma wụnyere ya nọ dịka onye mụrụ onye nzọpụta reality music ọ dịkwa n'ofele iwu n'onye nzọpụta ọ dịkwa n'ofele iwu n'onye nzọpụta ngwere ọkpụkpọ shishi n'elu ụwa aka kpara ya onye cha ya kacha mma n'elu ụwa ya were ekete kuru mmiri ahụnụ ya nya n'elu ụwa mụ na mara na oge mmeri ha ejidikwa n'ọtụtụ olulu ugbulaka agachọwazi vejini achọwazi achọwa ebe niile enwe ebukweni vejini ugbu a ụwarịla kọrọpte ọkpọ Chineke ekechala ndị ụwa na mebie Maria Janso Nneke Chukwu Jota anyị ndị anyị yo Rombe bibio Nnama o Mobile Wahi Diomi Veji kacha veji Adekwa n'ofele Iwu nnonye nzọpụta Ọnọ ka na wunyere gị Ọnọ na na-efe gị ofufe Kama ọ dịghịzi iwu nnonye nzọpụta Carry go! Wasa na sahu na lo o tekwala sahu na fọ ọkpụ ụzọ na moge na kpụ ya lekwe n'ebanye n'ọdụ ekele gị Maria ichepụtara na Gracia enjegebele kwele ya onyanụnanụ oge agbamakwụkwọ n'ala Galili oge mmanya gwụrụ Meri akpọwa nwa ya bịakele Jizọs nwa m mmanya gwụrụ ahụ nwa mara mma ekwanụ Jizọs asị ya nne m ọma akụma n'oge mere ole n'isi Meri akpọwa ụma
n'azụ ya ihe ọbụla si unu mee unu mee ya ọ ga-adịrị unu na mma unu anụ na